Archdeacon nke Awka Central Archdeacon ma bụkwazere ụkọchukwu nke All Saints Anglican Church Amenye Awka Venerable Nnamdi Ezeobi na-agwa ndị kwere ekwe bụ ndị na-ezute otu ihicha aka mgba maọbụ nke ọzọ ka ha nọgide isi ike n'okwukwe ha n'ime Chineke. Chinelo Ọnwụ Zulike ga-akọtọpụ akụkọ a. Mgbe ọ na-ekwuzi okwuchukwu iji merube ụka nke akara taa ka Venerable Ezeobi siri na ọnọdụ anọ n'ime ya n'oge ugbu a bụ ihe iju anya ebe ụfọdụ na-adazi mba na ime mmụọ n'ihi na ha ahụghịzi ihe ha ji wee bie ndụ ma na-agwazi ndị ụka ka ha nwee nchekwube na Chineke onye kere ha ga-emejupụtara ha ka ayịyọ obi ha si wee dị. Ayịyọ anyị na-ayọ bụ ka ndị nke Kraist jisi ike were okwukwe nke a na-akụghị mmiri nọgidesi ike n'ime Chineke. N'otu aka ahụ na Divine Mercy Chaplaincy nke dị na Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital Amakọka ka ụkọchukwu bịara abịa bụ Reverend Father Justin Ezechukwu siri na ọ dị oke mkpa ka onye ọbụla na-emeso mmadụ ibe ya ọfụma n'ihi na ọ bụ otu na nkụzi nke Kraist na onye ọbụla kwesịrị ka ya na ibe ya na-emekọrịta otu ọ kwesịrị ka esi mesokwa ya nwa na omume. For Chineke gị n'anya, fụkwazị mmadụ ibe gị n'anya iji wee gị bụ onwe gị n'anya. Ya ihe ahụ ma na-eme gị na ọhịa ha adịghị mma, chekwa echiche tupu ime ya na St. Michael's and All Angels Ifitoka ka onye ụkọchukwu nọ n'ebe ahụ bụ Reverend Canon Joshua Ufaro onye nke okwuchukwu ya gbagoro ụkwụ na Chineke bụ onye na-azọ ndụ kwararịrị na ụfọdụ na-ejirizi ihe gbasara ife arụsị wee tinye na ịgwọ ọrịa na-arụtụrụ ndị dị otu a aka na ihe ọbụla dị mma si n'aka Chineke wee bịa. Abụ Chineke Ọnwụ Zulike maka akụkọ ụwa ABS.